Igbo bụ Igbo ekene nwoke ekene nwanyị asị m nke onye chiri nya zero onye nọ n'afọ bụ Akajiọfọ Ezinwa Anaedo Akajiọfọ Odo Lifte o nwere ozi nju ebe tata asị m ka anyị kwuo okwu gbasara iyi ụwa from my own perspective maka na uche wa akpa onye ọbụla ya nke ya uche onye adịghị ọkwa na-adị ya njọ maka na ụwa anyị na-ebi bụkwa n'otu onye si wee ghọta and dịka otu m si adị ekwu, no man can do anything above the level of information only. Yes, we are all defined by the information content in every man. Tupu aga n'iru na ya bụ isiokwu anyị ji bịa tata, cheta na obi anyị ebe a anyị na-ada emewe ife anyị kpọrọ monthly rituals na-agawa on every month, you know, every day of the month, throughout the course of the month, monthly ritual maka ndị nwere mmasị ịdị na-esonye. Then ọzọ wee bụrụ saraka anyị na-emewe n'obi anyị every kwa nkwọ ọbụla maka ndị nwere mmasị ịdị na-esonye. Saraka ndị mmiri mkpụrụ agịrị gbawụla enyi ndị na-esonye na ya saraka enido ka agwa ha much, they already know. So every nkwa, like one day she nkwa, we also having it next tomorrow. In case you want to be part of it, you shout me inbox. Now about the Iyi Ụwa. Okay, another thing is that ọbụkwa na ịchọ ka awarụ gị ọjị na ezumezu ịgbatụọla m na inbox, maybe no one special request ị chọrọ ime n'aka mmụọ ma ọ bụ any special deal with them, ime ka mmanụ. Now gịnị bụ Iyi Ụwa? Ịma na ọtụtụ oge ka ndị mmadụ na-adị na-ejekwu ndị dibịa. Ọ sị dibịa gbaala m afa ka mmadụ iyi ụwa m, dibịa gbaala m afa ka mmadụ shi m, dibịa gbaala m afa ka mmadụ iyi ụwa m. Now listen, cheta na ihe niile m na-ekwu tata gbasara iyi ụwa awụ based on my own perspective. So if you have a different perspective from what Iyi Ụwa is, biko egbu na m egbu uche m ka m na-ekwu. From my own perspective, Iyi Ụwa bụ okwu mmadụ kwuru. Okwu mmadụ kwuru otu ọ chọrọ ka ndụ ya si dị. That is decision mmadụ tekiri otu o si wee chọọ ka ndụ ya si dịrị ya. Decision, choices mmadụ mekiri bụ otu o si wee chọọ ka ndụ ya dịrị ya. These choices and decisions are being pronounced either verbally by words of mouth, or they are being pronounced by the emotion, feeling. O nwere ka onye esi wee dị na mmadụ amanwe ike ikwupụta okwu, o were emotion and the feeling wee demonstrate ihe ọ chọrọ, ya wee mee ka mmụọ mara ihe ọ chọrọ. Maka na onye ogbi na-ekpekwazi ekpere. Ịghọta? It's either that ma ọ bụ na mmadụ gosipụtazi n'omume na ihe a ka ọ chọrọ, n'omume by act, by deed. Bịa ka ya na ebe a ga-amụ ndụ na-erechi ọmụ ebe anyị nwụrụ. So it's either by
verbal expression, Iyi Ụwa, or emotional expression, or demonstrative expression, physical expression. I will explain this. Then another one, Iyi Ụwa. I will go on ways of expressing Iyi Ụwa. And I go on Iyi Ụwa with decision or choice a mother make. You know to a culture. Ko wire CD area. You understand? Now, these Iyi Ụwa, these expressions, these decisions and the choices are made both before incarnation, during and also during one's lifetime. You are telling me that is before mother abio one incarnation. As no nya no the first nya or before. On abio for the very first time. Tupu nya abia take your flesh we pata. Ongo Iyi Ụwa na mmụọ. Ongo Iyi Ụwa na mmụọ. N'ife dị otu akanya na-aga ime n'ụwa because onweghị onye bịara ụwa for igwu egwu. Onye aṅụgo iyi na mmụọ in the spirit that na n'ihe dị otu a and no ihe dị otu a ka ya bịara ụwa ime and n'otu a ka ụwa ga-esi wee ga na mmụọ. Now that is number one. Number two, we are Iyi Ụwa mmadụ ṅụrụ during his or her lifetime. Iyi Ụwa mmadụ ṅụrụ during his or her lifetime. You understand? Ihe anụ abụcha Iyi Ụwa. And ihe ọzọ anyị ga-aghọta gbasara Iyi Ụwa bụ na Iyi Ụwa abụrụ ofu ife. Iyi Ụwa abụrụ one decision. Iyi Ụwa abụrụ one choice. Iyi Ụwa abụrụ ofu okwu. Iyi Ụwa bụ a collective summation of one's decision. Summation of one's decisions and such choices. Akwanya bụ Iyi Ụwa. Na tupu mmadụ abịa n'ụwa, amụ onye ahụ eteke na decision ihe ọ na-abịa ime n'ụwa. Ọ Iyi Ụwa. And these decisions is not just one. That is to say, for example, ndị na-eje na bedibia kadibia gbafe ife wee Iyi Ụwa. Ga-emakwa na Iyi Ụwa include, for example, na mmadụ nwere ike ṅụọ Iyi Ụwa n'ụwa ya na-aga na ya ama nnu di, for example, na ya ama nnu di. Then, we can another abia Iyi Ụwa abia a na-arrange in order, in numerical or however. It is not just one sentence. For example, number one, we have no onye akwuru sị na ya ama nnu di ma ebi ụwa. No, na actually ibido ụwa no single. Nya number one. Number two, we kwuo sị no ụwa anya ya abịa na ya ama nnu di na ya akpatakwazi ego. Na ya ga-akpata ego nya Iyi Ụwa nke abụọ. The second one. Nke onwe nke ta bụrụ na ya ama nnu di na ya ga-akpata ego and na ya ga-amụ nwa. Imini na ọ ya nọ na be nna ya wee mụọ nwa. Akwụkwọ na-aghọta ihe na-ekwu. Ọ ga-anọ na be nna ya wee mụtawa nwa. It's another part of the Iyi Ụwa. So, na decision. Because let me stay direct you and listen. Iyi Ụwa anaghị abụ one time. Ọ naghị abụ ofu decision, ọ naghị abụ ofu ife. Mmadụ nwere ike ṅụọ Iyi Ụwa kịta anụ a na ya na-abịa ụwa.
na ya no dibia ka e chọrọ ịbụ no dibia ka e chọrọ ịbụ. It is just one out of other iyi ọ na-aṅụ na ya eme dibia, then okuzi otu ya esi wee eme dibia na dibia anụ anya ya eme na ya esi na wee bụrụ ọgaranya na ya abata ego na dibia na ya anụ nwaanyị 20 na dibia anya ya eme na ya anụ nwaanyị 20 na ya amụta ụmụ 50. Even ụmụ onye ọ ya aṅụ is included in the Iyi Ụwa. Na ya amụ ụmụ 50 na ya ebi ahụ na ifenya ya adụ wee nwụọ iwu 120 years. Ihe anụ abụcha Iyi Ụwa. Iyi Ụwa is not just one single sentence. Ụfọdụ na-eje dibia gbara m afa ka mmadụ ife bụ Iyi Ụwa m. Which of them do you want dibia to tell you? Ọ ka dibia gwa gị na ewu dibia ka ọ gwa gị na nwaanyị 20 ka ị ya anụ ka ọ gwa gị na ọwụ ụmụ 50 ka ọ gwa gị na ya nwa Akajiọfọ. What do you want the dibia to tell you? Ọ na-aghọtago ife bụ Iyi Ụwa. It is about choices and decision. Ya nke a ndị anụwa nkwuru obu tupu onye ọha abịa amụọ ya, tupu onye ọha abịa ụwa. Now, enwekwazịrị Iyi Ụwa mmadụ na-aṅụ during the course of his life, that is amụgo ya obiwego dị ndụ, like ono ezinwa nọ na existing like this now. My everyday choices, decisions expressed through my utterances, through my emotions, through my actions, my daily choices and decisions are also part of my Iyi Ụwa. And this Iyi Ụwa that follows as one lives his life sometimes amends, rewrites, or cancels the one previously made tupu abịa ụwa. Amami ghọta ihe m na-ekwu. Sometimes they cancel or rewrite or amend the one emere na mmụọ tupu apụta na mmadụ. That is Iyi Ụwa. For example now, o nwere ike ọ bụrụ na Iyi Ụwa ṅụrụ tupu m bịa ụwa bụ na okay, part of the Iyi Ụwa ṅụrụ tupu m bịa ụwa bụ na mma eme dibia and na mma agbata ego na nya dibia na mma esi na ebula ọgaranya and na nọọsụ ọsọ ofu nwaanyị ka mma anụ. O nwere ka ọ bụrụ Iyi Ụwa m nọọsụ ọsọ ofu nwaanyị ka mma anụ. You are taking note of ihe ndị na-agụsị, right? Na mma eme dibia na mma esi na ebula ọgaranya nọọsụ ọsọ ofu nwaanyị ka mma anụ and nọọsụ ọsọ ụmụ 4 ka mma amụ. O nwere ka ọ dị wee ka ihe ndị abụrụ ma Iyi Ụwa, including other things, because agba m na Iyi Ụwa da abụsọ ofu ife. Na o nwere ike mbịazi ụwa na-ebizidata ụwa na-emezidata ụwa m along the line enwere m ike na-eme ya bụ dibia but then adị m etunye uchu n'ọrụ dibia m. Adị m agba mbọ otu m esi welu nyawa ọrụ dibia wee kpata ego. Ịma na mmadụ bara ọgaranya is not automatic something. It is not about ife dị n'akara aka. It is about one's decision. It's about one's activities, one's choice of life. It's about ihe mmadụ na-eme. So o nwere ike kịta anụwa mbịazi ụwa kịta mbịalụ ana m eme ya bụ dibia, but then the intelligence acumen site ịgba mbọ ka site na dibia ahụ na-eme kpata ego bụrụ ọgaranya enweghị ya. Adịkwu m agba mbọ maybe the proper training m kwesịrị ịga ka m wee dị perfect n'ọrụ dibia ahụ wee nwee ike site na akpata ego. Enweghị that training. Mentorship enweghị ya. Ekwesịje m na o nweghị onye ga-ekụziri m na m ụmụ everything ịghọta.
I become limited in that my dibia practice. Then always can other choices in there make one way can not go near na chota wine. Na chota wine. Mbalo wine nka. Mona ya na ana me mefusi ego na wine. Obele ego nwa meju me. So onwe ike ma me na that intelligence acumen eji akpa ego, eji azu ego. We are blog enwe mana na me dibia e fota that my choice while living that life have affected my Iyi Ụwa. Omego ya affect. Omego that aspect of na mma abata ego affect. Then ekwukwa m say okay na mma anu so ofu nwanyị. Mana o nwere ike in my daily choices and decisions. O webụ na m nwere more focus n'ebe nwaanyị nọ. O ike nnọọ nke mbụ. Nnọcha achọrọkwa nwaanyị gawakwa nọkwa the second one. Ife ndị adụọ na my Iyi Ụwa ịnụ second and third wee adụrụ gaba. Ọ dụrụ na that aspect have also been affected. Then ka m nọzụrụ ụba nwaanyị. Cheta na ọsọsọ ụmụ fọ ka m kwuru na fọma Iyi Ụwa na ihe mma amụ na ọsọsọ ụmụ fọ. Ka m na-anụzi ụba nwaanyị, ụmụ ma na-eme increase from 4 ahụ na agbago to 10, 20. I have affected my Iyi Ụwa. I have affected it through my daily life living choices and decisions. Ị na-aghọta gị ihe gbasara this Iyi Ụwa na-ekwu. So, and with this kind of arrangement, you find out that the present choices and decisions have gradually started cancelling the one of the past of Ngemel na Mmụọ. Wee pụta na mmadụ. Ya bụ ụmụnne m, Iyi Ụwa is about one's choices and decisions. It is not about bia ma pia gotare ma pia ba ni mo. So it is not about kamalo ife emelo na mmụọ. It is not about ife ekwuru na mmụọ ma ife emelo na mmụọ, but also ife na emeketa, ife ngewa na emeketa. They are also part of your Iyi Ụwa. Okay, let's take for example now. Na-ebia ịṅụrụ Iyi Ụwa. Part of Iyi Ụwa gị bụ na ị ga-anọ 120 years wee nwụ. Mana ịbịa along the line of living that your life, igbuo mmadụ ibe gị. Mmadụ ibe gị ahụ igburu have truncated that your Iyi Ụwa of na ị ga-anọ ogologo ndụ, na ị ga-anọ 120 years. It have affected it. Igburu mmadụ, a ga-egbukwazi gị. O nwere ike bifo ị na-eru 60, 77. If I mere onye ọzọ abịakwazie mee gị ya, ịnwụ at the age of 60 or 70. If that now you will not be able to live up to that 120 anymore. Ama m uche ya abịawago n'ihe gbasara this Iyi Ụwa fete na na-ekwu maka ya. Iyi Ụwa. Maka ọ na-ada ya mfu people na achụgharị ndị dibịa gbara m afa gwa m Iyi Ụwa m. Adị m agba anya njiene ha. Kedu nke dibịa agba ọghara ibie? Dibịa ya agba gị ihe ṅụrụ tupu ị pụta ụwa ka ọ ya agba gị nke ịṅụgo ị na-aṅụ in your daily living? Which one ka ọ ga-agwa gị? It is something that you discover yourself. Ọ na-ekuzi nkuzi ana m asị ọnụ, man, know yourself. The greatest thing you can do to yourself in this life is to know yourself. And to know yourself, you don't need any dibia. You don't need any spiritualist. You don't need any pastor. It is you and you. You are the It is you and you.
ọ ya adị mma ka mmadụ, and your Iyi Ụwa is enshrined in your chi. Iyi Ụwa gị ma nke ịṅụ tupu ịpụta ụwa ma nke ị na-aṅụ ka ị na-ebinye bụ ndụ. Everything your chi is taking note. They are being recorded in the database of chi gị, and they are there. They are there. Na mmadụ nwere ike iji ọnụ ya wee affect your life ya otu ọ chọrọ ka o si dị. You know, what the universe has understand is our desires that we express through our utterances, through our emotions, through our mental vibrations, through our actions. Do you understand? Ihe anụ abụ ife mmụọ na-aghọta, mmụọ na-epi ikisi. So your choices that you make in life, they affect your fulfillment of your destiny. They affect your destiny. Maka ndị ya ife na-emefa na-asị ka agba afa ka amalụ mmụọ na-emefa. It could be what you have done yourself. Ọ bụ nwa ha mmụọ na-eme gị. Kama know your choices that you have taken yourself. Ihe iji aka gị wee choose. Then another thing about this Iyi Ụwa again is that, you know, as you are living, for example, when in Devona, maybe in their past life, due to wahasi wega or their experiences, they made utterances deciding how they want their next life to be. For example, now when you go born a mother. Na maybe no nwoke na ụwa gara aga ọ kpatara ezigbo ego wee site n'ego ahụ ọ kpatara because na o ji ego wee mmegbusia ọtụtụ ndị mmadụ. Okwu ya anaghị ekwu n'obodo, megbuo ndị mmadụ. O wee ka ọ nọzie na sick bed ya ebe ọ na-achị enwu, mgbe ahụ reality of life adịgo opened to him na sick bed ahụ. O wee nọrọ ebe ahụ wee kwuo okwu wee ṅụọ iyi wee sị na ụwa ya na-abịa ya abịa ọzọ na ya ama mkpata ego maka na nke ọ kpatara n'ụwa ọ fụgo ebe ọ na-edubia o misuse ya. O wee nọ na sick bed ya wee kwuo okwu n'ụwa ya na-abịa abịa na ya ama mkpata ego. Ya ma na o kwuru okwu out of grief, out of pain. Ịghọta? O mana o jiri go wee design ụwa ya na-abịa abịa. Ọ nọ na sick bed wee na-achị enwu. Of course, ọnwụnwa ochiga o decide go to wee na-abịa abịa ya esi wee dị. You understand? Mana o nweziri ike ọbịa amụzi oje echiga amụọ ya ọzọ in that future. O wee daa ụbịam. Ego adụlọ because of decision ya o take in the past. O wee na-echiri ọdụ n'imi wee na-ata afụfụ. Then onye ahụ wee sitekwazie n'okwu ọnụ ya wee gbawakwazie chie n'ọla niile ya na ya witnesses to his Iyi Ụwa. O wee gbakwazie fa na nyanwa dị fa ọkpọ afe na chọrọ ka ya kpatazie ego. Okwu ose na nyanwa dị fa n'ụwa ya anụnwa ejupụta ka na afụfụ na ego adịlọ na ya ekwukwazie wee sị na ya ga-akpata ego ka ego bịawakwazieri ya. Ọ na-ekwu ya everyday, ọ na-ekwu ya everyday, ọ na-ekwu ya everyday. Chi ya na-etake note. Mmụọ niile gbara witness to nke ahụ o kwuru in the past a na-agbakwazi witness to nke ọ na-ekwu kịta. Ị ma na onye ahụ ga-ekwugido that time ka ọ na-ekwu ya ka chi ya na-aka ikpe na mmụọ, ka ọ na-ekwu ya ka chi ya na-aka ikpe na mmụọ. Ikpe chi ya na-aka na mmụọ bụ, you know, your chi is your spiritual advocate. Body same body ka iyi when you took the oath in the past.
You understand? For example, Iyi Ụwa ṅụrụ n'ụwa gara aga iwe mecha wee yigharịa ahụ. Iyizi ahụ ọzọ, ọbụla ahụ a ka iyi wee ṅụdata Iyi Ụwa. Therefore, ebe ọ bụ na-enwego change, in the clothing, then ị ga-repeat ye until no baa na your consciousness sink ya deep ọfụma, o wee nwee ike wee baa na mmụọ gị, wee nwee ike wee correct ya. Ama m ịghọta ihe m kwuru. Maka somebody nwere ike na-ajụ, why is it that na okwu ekwuru just once ekwupịa na all the effect, then why can't you just now require just once or take your effect? It will not take effect like that because it needs to sink into your subconscious mind. Or get deep into your consciousness. Go when we can root your spirit, then when we can change it. Because I got to go lifetime from the past to now. Ekwupu go the okwu. To correct it, to correct it is another thing. Okay, take some time. So when you say, I want to feel Iyi Ụwa ga-adịrọ favorable, or do otu isi wee chọọ. Will on again every day, be saying how you want your life to go. Be saying it in your daily golf. That is the automatic way of amending Iyi Ụwa. Now, the manual way of amending Iyi Ụwa was in most of you know, which some dibia say on a habo dibia Iyi Ụwa. As no eja boy abo eja bob ti ife wan eme ife wan side na emechalo enyi pa ya ma obo wori etinyelu gi na calabash asigi na egburi ya no. All those ones of manual can body. So no okay where America young you and all man the go weekend wadi. Ezinwa Anaedo after those ones has long protocol. And that method self. But when I work on Iyi Ụwa, I'm after years more like the more you look, the less you see, kind of something. I don't to take them serious. As no ka abopụta ihe nwana. Ị na-abọpụta okwu ekwulu. Ị na-asị m na ị na-abọ. What are you boiling? What are you digging out? Ezinwa Anaedo eso na ndị dibịa na-asị gị na-abọ whatever akpọ Iyi Ụwa. Because I'm not sure they make sense to me. Agba m na okwu na-ekwu tata ọkwa n'uche onye adịghị njọ. Unu atawana na-ata, unu egbu na m egbu. Mana Ezinwa Anaedo ya na-afụ here. Ilenecha m ọfụma. If ihe anụ asị na na-abọ Iyi Ụwa, you know they make sense to me because it doesn't want sense not there. How can you tell me that no okwu nkwulu you just pop there from where? Not possible. Although you man see onwe ihe na adro you know even otu am no keta anu a enwe m ike pụọ ebe na eketa anu a chọta ofu ife chọta ofu okwu to wee ke chippings ade ebe na enwe m ike je totulu ofu chippings m ya eme ya anya. I will mentally impose my Iyi Ụwa meat as this is my Iyi Ụwa. This is my Iyi Ụwa. Ihe a ọ nga ebu Iyi Ụwa m. And I hereby correct ihe a nwụrụ. Ịma na ihe a na-agba dị possible. I can just go out there na ebe ni okwute agbosa kịta tụtụrụ ofu okwute dị. Ma ọ gbado eneme anyị ebe ni. Eneme ezike. Je ebe a tụtụrụ ofu mkpụrụ aka iyi. Abịa m ejide m ya n'aka. I will superimpose my will on it. Kpọọ ya ma Iyi Ụwa. Ọzam. I don't know if you understand. Just like I can take okpesi kịta anụ artifact atọrọ atọ were ezo n'iru anyanwụ kpọọ ya chim today henceforth gị nwa nwa okpesi abụrụgo chim abụrụgo point of contact to chim nkwucha ya were m ya debe gbusa ya ọbara chim ahụ mkpọrọ automatically ewerugo oke na ya bụ okpesi
But that okpesi is not, formally, it was nothing. The same way it is. Na mwa dibia nwere ike gbada enema ya ebe eni ma obu boy na somewhere bopụta something. Ejidem ya n'aka asị yes, this is my Iyi Ụwa. And I hold on to you to speak to my Iyi Ụwa. Ewo mbido kwuo okwu. Na mwa bụ Ezinwa Anaedo nwere iyi wee kwuo sị na ma na ihe dị otu aya dị kịta ekwugharizie m wee sị na ihe dị otu a ga-adị na ndụ m. Yes, making use of that time as a point of contact to okwu nkwulu to my Iyi Ụwa. Ọ na-anaghata ihe m na-ekwu. Uche ka m na-ebunye ọnụ. So ndị dibịa na-asị na ha na-abọ Iyi Ụwa, I don't really see anything so special there. There's nothing special there. If you're tasting my name, can meru go the kamansi ahụ. I don't even need to buy anything. I don't need to buy. Man, I buy in any man. A gem total something doggy rudia. There's always a well me. I sing no you get ever. I sing when I do anya ku. I bank if he a quick chaya. A woody at the beer. A woman you can woody and tinny no cuckoo. Second a word by na Marianzo, the hand does. It have automatically taken the form I gave to it. That time automatically take the form. Emalo to an was said that now somebody with the key would, for example, now mother with the mmadụ nwere ike iwe n'ogiri isi kịta bulu ogiri system were ezo n'ilu anya ọrụ nye na sị na ife awa agwụ ya sị na ogiri isi anọ anya aba agwụ ya busara ya ọbara ebe a nwanne ogiri isi aghọkwa na agwụ otu akwanụ ka ọ dị ka m na-agwa gị ihe ana na dibịa in the name of ka abọrọ gị iwu nwere ike jos bụ a na anywhere wepụta anything wepụta ọsị gị na ihe a bụ Iyi Ụwa gị nwanne that intention and that pronouncement automatically turns that thing that was nothing, automatically turns it into your materialized Iyi Ụwa. Ewe wori ewe my point of contact. Ewe sege ngba. Na ki kwo ihe do otu akwo ihe do otu. Ikucha ya. Ewori ya enyikwa ya na ana. Ma obe wori ya they were somewhere so na egburi ya obara. It is about point of contact. So that thing did be na egwuputa. N'uchem, it is not something mysterious. There's nothing mysterious there. There's nothing miraculous there. Ezinwa Anaedo na-agba gị. There is nothing mysterious or miraculous not there. It's just ordinary stone or something. Ewekọta asị na Iyi Ụwa. To manually make any correct Iyi Ụwa. Of which, ka m gbakwa gị, ime go do that correction manually. And you don't back it up with that automatic nkwuru nkọwara ọnụ. That your manual whatever you do is rubbish. In other words, nke automatic ahụ bụ nya number 1. As if not gonna automatic way of correcting Iyi Ụwa bụ gịnị n'iji ọnụ gị every day ị na-ekwu ya, every day ị na-declare ya, every day ị na-agbachiga about it, every day ị na-akpọkọ mmụọ niile ezumezu mmụọ niile so gị ma chi gị ma agwụ gị ma ndị ichie ma aja ma ndị ya ọdịnala be nna gị ọdịnala ikwu nne gị ma anyanwụ na-agbara ma ndị mmiri gị gbotigbo ị na-akpọkụfa iwe nọ n'irufa iwe na-make declaration in your life. Those declarations you are making will be correcting anomalies that are in your destiny. Ọ bụrụ na by accident no nwere ka isi wee ṅụọ iyi in the past that na ịma mmụta nwa for example
mana everyday ka ị na-akpọkwụsị ma nya bụ chi gị ma mmụọ niile ogbogbotigbo niile ahụ wee na-agba fansi na-asịfa na nke nwa bụ Ezinwa Anaedo na ị ga-amụta ọmụmụ nwoke mụta ọmụmụ nwaanyị na ị ga-amụta nwa nwanne, you are automatically doing what? Amending and rewriting that one of the past. It is about the present. The present will now begin to take effect. So upon aghọtago ife bụ iyi ụwa based on nghọta m, ekwukwa na ihe na-akọwa bụ otu nghọta m si dị. You may have a different ideology gbasara this iyi ụwa nkọwa. Egbukwana m egbu na mụ wee gburu ọkwa gị na nke gị o. Nwere ike ma ideology nke gị ma memene ya accept. Ọ bụkwa na nke mụ nwa na ibu mere ya accept. Let that not cause any fight though. Because I have to stop here. Ka m kwụsịzi ebe a nọ. Ị nwezi ajụ ya ajụ ma ị jụọ m ya na comment section. My name is Ezinwa Anaedo. I come for a total restoration of ọdịnala omenala Igbo. Ka emesịa.